Igbo ndị mmadụ ege m ntị ekele m unu kenekwa unu ọzọ abịala m n'ọgbọ ka m si abịa. Nwanne unu nwoke bụ Maazị Uchenna Ijegalu atụọla ka ọ si atụ iwetara unu ozi ọma ahụ nke sitere na Procyon telivishọn na redio. Unu makwa na asụsụ anyị na-asụ bụ asụsụ Igbo. Unu makwara na ihe a na-akpọ program nke anyị na-eme bụ anyị bụ ndị Igbo, maka ndị bịara ọfụrụ na-ege ọfụrụ. Mana ka o si na-adị tata, anyị ga-ewetara unu isiokwu dị iche iche ma ofu mkpụrụ isiokwu ọ ya bụ ịnụ izu onye ọzọ. O nwere okwu dịgacha agha daa n'Igbo ọ ya bụ ịnụ ofu afa ọ dịka ibie ewere ihe na-atinye n'okwu ọzọ. Okwu dịka ugwu na ugwu, ịghọtara ndị na-ekwukịta ugwu na ugwu. Ugwu dị iche na ugwu. Ugwu bụ ihe ndị bekee na-akpọ respect, ịkwanye ugwu, inye ịsọpụrụ onye ọbụla ka o si dịrị ya. Mana ugwu bụ ihe a na-enye ya n'elu ugwu, a na-enye ya elu. Ofu ndị na-abụ apụta ha chi ikwu ha ewere ugwu wee mee ugwu. Ọ dịka ụkwụ na ukwu ha ncha bụrụ ofu ihe. Ukwu bụ nke na-arụ mmadụ, ụkwụ bụ nke anyị akwakwa n'ije. Ha ncha dị na-arụ mmadụ, mana ihe dị iche dị n'ime ha na-abụ. Mana ụfọdụ ndị ha dị ide Igbo ede ma ọ ha chi ịsụ ya asụ ewere ukwu mee ukwu. Ihe dị iche. Ọ dịka okwu dịka akwa na akwa. Ịfụna ihe ịnọ ka mkpa ọkịta. Akwa nke a na-ebe ebe, akwa nke a na-arahụ n'elu ya, akwa nke a na-eyi eyi, akwa nke ọkụkọ na-eyi a na-ata ata. Ịfụ na ihe na dị iche. Ya ji ekwulife a bụ na anyị agwala unu kemgbe na anyị mepetere ihe a ka anyị nwere ike na-akụziri ndị Igbo ndị ọzọ na-ada asụsụ asụsụ Igbo ọfụma. Maka na ndị Igbo sị na ọ jụrụ unu ome gịnị ekwu obe osi. Ọ ya ajọgbu udo na-esigbo nkapụda ịbụ nwafọ Igbo a na-afịa gị arụ ịsụ ọnwụ nnọọ ka ọ dị. Ọ bụrụ ekwesịrị imecha acha. Ayọ nna ayọkụ m nwoke na-ege m ntị, bụ nwaanyị na-ege m ntị, ị ga-agba mbọ ka ịmụtakwana asụsụ a. Maka na esisie nri ya dịtinye unu ndị ahụ ọ na-aghọzi ihe ọzọ dị iche. Ụmụnne m na ụmụnna m, nna ya suru ike ka ụmụazị unu na-agba mbọ kwuru na-agụnye asụsụ Igbo a n'isi ha. Maka na onye ọbụla amara asụsụ nne ma asụsụ nne ya onwe nnọọ ka ya si dị. Ọ dị nnọọ ka nwa agbọghọ amara esi nri ịmụtazịa gị ọsọ itepa nke na ndị otu eke ya mụta. Ụmụnne m na ụmụnna m, mụta n'asụsụ Igbo amaka. Ọzọ dịka ibe ya bụ, agwala m unu kemgbe na anyị na-akwado imepụta ebe ụmụazụ a ga na-akụzi ụmụazụ ka asụ Igbo, ụmụ ihe dị iche iche, ụmụ obere ihe, just ofu awa na Saturdays. Dịka aka, nwatakịrị mara ihe bụ aka, mara ihe bụ ụkwụ, mara ihe bụ anya, mara ihe bụ isi, mara ihe bụ ọnụ, mara ihe bụ ukwu na ụkwụ, mara ihe bụ ihe dị iche iche dị na-arụ mmadụ. Mara na nke a bụ ọnụ eji ekwu okwu. Ọfụ nna ekpọ ya nne ya, ọfụ nne ekpọ ya nne m, ọfụ nwoke kpọ ya nwoke, ọfụ nwa ekpọ ya nwaanyị, ọfụ oche ọkpụma na oche bụ oche. Ihe dị iche iche adịgacha dị iche. Maka nwatakịrị ọbụla maara na ihe a na-ekiri n'ụlọ nke a na-akpọ ihe onyonyo, ọ mara na ihe onyonyo ka a na-akpịa, ọ ga-achọ ịma ihe ọpịpịa aja apịa kedu ihe a na-akpịa, nke ndị bekee na-akpọ remote. Biko nna ya unu esuru ike gbaanụ mbọ ka unu na-eme ihe a, maka na eme ihe ka esi eme ihe gịnị ụtọ. Aka nri a ya oyidere iche na aka ekpe bụ na ha na-abụ bụkwa n'aka ọkwa Chukwu ka ha na-abụ, mana nke akwụọ nke a achịkọta ya ọnụ ọghọ ihe. Ụmụnne m na ụmụnna m, biko nna ya unu ayọsi n'ike na-etufuru oge. Agwara m unu na anyị si na Procyon telivishọn na redio. Ebe a ka a si agbasoro na oziọma dị ụtọ, oziọma nke ọ ya bụ ịnụ ike ọrụ ibe gị. Ọ ya bụ ịnụ ọ na-adaba ọ na-aga ka esi ekwe. Ụmụnne m biko nna ya unu ka unu chọọ anyị ebe ọ bụla anyị nọ, maka na o nwee ihe ịma ma amaghọ, nwee nke mma ịmaghọ. Maka na ajịkọta mamịrị ọnụ ọ na-adụkwanụ mma omegịnị ọgbọ ụfụfụ. Asụsụ Igbo tọrọ ụtọ, biko na-amụta na ya ga-ewere ka ọ na-agazụ mbọ ọnụ. Maka ọ dịzụ m nnọọ ka asụsụ ọ na-efuzi efu, mana omenala anya ma funata. Nye aka ji gbara mbọ si na anyị ga-eme ihe a mesie ike ka asụsụ anyị na-adaba ka ọ na-aga ka esi ikwu.
amankwubi ekwutobi aka kwuchibie ike. Mana ịchịrị nweta anyị ebe anyị na-eme ihe a, ị ga-enweta anyị na Procyon Television and TV maọbụ redio. Ịchọsị inwetakwa anyị na nke na-efe n'ikuku, ị ga-enweta anyị na www.procyonrtv. Ịchọsị inweta anyị na igwe ntị maọbụ ekwentị, ị ga-enweta anyị na 08036439671 maọbụ ka ịnweta anyị na 08094343206. ihe a bụ igwe ntị anyị. Ị ga-afịara onyonyo ọ na-aga na gbasara mkpọrọ ikiri ọfụma, ị na-afịa ọ na-aga. Matakwanụ na ọnwa nụrụ nwoke ahụ nke afọ ya bụ Maazị Uchenna Ijegalu na-ewetara na ozi ọma dị mkpa. Ọ ya abụ ịnụ ịkọrọ ibe gị, maka na ihe dị mma dị mma, ihe adịghị mma adịghị mma. Ị ga-agba mbọ ka ị na-anụ ihe a na-agbasị ya. Biko tie anyị ebe anyị nọ. Ị ga-agba mbọ mitie anyị na nọmba mkpọrọ. Nọmba dị na ịkpọrọ afịa ikpe anyị na-agba kputikputi na-abịa. Ọ dị nwere ihe ị chọrọ igosi anyị, o nwere ahịa ị na-azụ ị chọrọ ka anyị mara maka ya, o nwere ụlọ akwụkwọ ị nwere ịchọ ịma ka anyị mara maka ya, o nwere ihe ọ bụla ị na-eme, ọ bụ ụlọ ụka ma ọ bụ egwu ka ị chọrọ ịkụpụta ma ọ bụ ụlọ ka ị chọrọ imepe a ma ọ bụ chọrọ ịkụpụta nwa n'ụlọ ụka, nke ọ bụla ị chọrọ ịkpọrọ anyị n'igwe ntị, anyị nọrọ anyị akpakọ ya, emechi ụwa ndị ya na-afụ ihe na-aga ya na-ada ọfụma, ọ na-adaba. Biko ekele m unu. Matakwanụ ọkwa nwanne nwoke aka sikwubu Maazị Uchenna Ijegalu. Ị ga na-agba mbọ ka ị na-amụke dịka kpakpando nke ịbụ. Ekele m unu, kenesi unu ike, ka ọ dịbọsị ọzọ mgbe anyị abịa chiekwanụ n'okwu a. Ndewo.